agbalụsịa ngene ekulu ngene ṅụọ. Ofu nwaanyị asị m na ọnọdụ ya nọ na be dị kịta ịghọtago na ihe ha chọrọ ka abụlụ bụ agbalụsịa ngene ekulu ngene ṅụọ. O wee sị na anụlụ di na 2020 ghọtago ya na di wee bata wee pili. Ọ sị m na di bụ mmadụ na-akụ mmadụ ife, ikwuo gharara m ọkụ gị, ikwuo gharara m ọkụ gị. Ọ sị bụ na ya mee Catherine ya wee bata wee si dị biko ya mepeli ya afịa. Ọjụ ya ma mepeli ya afịa, ya na-ayụ ya apụsị anya nọlụ n'ụlọ na ya bụrụ mmadụ na-anọ n'ụlọ na ya chọkwa ịnọ n'ụlọ na ya bụ nwaanyị na-agba mbọ na ya chọrọ ị na-akpata ego ịmagolo bikos na ọ bụrụ ya na-aga ego ise nye ịmagolo ya na-aga 50 kobo nye ya chọọ 1 naira na-aga esi ọkwa inyere ego ise yesterday ọkwa inyere ịmagolo na ya chọọ ka solu na sọpọtụ na ya chọrọ ịbụ osodi akpata akụ ọkwa ịghọtago maọbụ odozi akụ na ọgwụchakwa ife na-esenụ. Ọ sị m nne di ya wee bido ịkụ ya ife o ya megheri arụ ọkụ ya ya megheri arụ ọkụ ya. Ọ sị m na nke kasị njọ bụ na di ya chọrọ ịma ma ya dị ime o ma ọ na ya dụrụ ime. N'ime izizi ya dụ ịghọtago nọ ime ejima na di ya kosiala ife kụpụ ya ụmụ ejima na-aba afọ. Na bọsị afọ na fasisiela okwu o wee kụpụ ya kụsị anya wee tọnụ wee jebe na shop ya ya wee nọrọ ukwu bido ilie ilo. Nwanne ya nwoke fana fadi mgbe afọ wee fụ ya ka ya na-anwụzi ahụ wee duru ya wee jebe ụlọ ọgwụ kpọọ die esisi akpọkwana ya na fon. Ewee lụọ n'ụlọ ọgwụ ewee nenesie wee sị na ofu nwa apụgo ịghọtago maka na ya ebidogo fụba mmee. Ewee sị anya na a ga-enye ya ọgwụ gbaa anya ọgwụ ka agbalụ ma nke ọzọ ọ ga-anọ ya na-abazia. Ewee nye ya ọgwụ gbaa anya ọgwụ ya wee bulu nke ọzọ wee naba na lụọ nka na-abụ nke afọ kpokwuo. Ọ sị m nne arụ na-egbue na ekwuro na agwa akwụ ndị befe mgbe o ji wee mara ihe na-eme na ọbịa yọba kedu ihe a ga-emekwana na ya ka nọsi dị ọfụ ya gba nkịtị dibe ihe a. Ọ sị m mana ya ataka afụfụ na nwa nke ịbụ afọ nọlụ na anọlụ mba pụọ na apụọ mba na afụgidele mmefu so long na atasiala afụfụ na nwa afọ bifo wee pụọ enolusi 7 months ebia na aya nwa bifo nwa wee pụọ. Ọ sị m nna ọkwana ya. Ọ sị m ya wee yọkata dị emepeli afịa o wee jụ ya wee bido wee mụba etu esi akwa akwa ịghọtago ya wee mụba etu esi akwa akwa wee mụgide wee mụsịa mana ka a na-amụ ya dọkịta na-aba na-asị ya na nwaanyị dị ime ada akwa akwa bikos na ị na-akwa akwa na ọ na-ewepụ nwa yọta na so onye weluda period ya dụrụ ime wee mụba ya wee mụsịa wee yọọ dị wee sị biko nwoke gịnị bụ meshin ka nnọlụ n'ụlọ etisi chọ ka nnọlụ n'ụlọ na ya ga-anọ n'ụlọ na-akwanya ba akwa na ife achọdebe bụ ka onwe ife a na-alụ instead of nọ nkịtị ọkwa ịghọtago. Si ọkwana ya wee yọgidie cha wele aka ndị ya ọnyacha wele aka ekpe ya ọnyacha ya wee sị ya na ya ga-agwakwa ndị befa ka ndị befa gonye meshin. Ọ sị na o mee nye eme ụbọ etenye akụlie nye na ndị befa nwere right na mkpali ka ọ ga-abụ dụọlị ya na ọ bụrụ na ya amanye nwunye ego datin na ọ na ya chọrọ na ego aka dụrọ. Ọ sị m na di enwekwara ego it's not like na o nwere ego na ọ chọọ ogonye meshin na-abụ mana mba ọ ga-eji na-ebugheli ụmụ nwaanyị ubulusi ebe a pụta ubulusi ebe a pụta. Ya wee kpọọ mami ya sị na nwaanyị di na-achụ dị too much na o nwee ka ọ dịzi ịgba ife mami ya gwara ya ya mala amala na nyanwa na mgbe ya nụrụ di na di mụrụ nwa n'eze na ya nwụrụ okene na o gburu okene na ya nọ ma nọlụbe die na nwoke niile na-achụ nwaanyị ihe ka mami ya gwara ya. Ọ sị m ya ebuo ihe acha buo ihe acha ọ na-agakwa sọkwana ya emesie dị ime nke abụọ chukwuma ebele na otiri nwa afọ nọkrido ya mụọ ya akwana ya. Ọ sị m o wee lukwe one day o wee kụọ ya nke ọ kụrụ ya kụsị anya anyị aza na-agba mmiri na-agba ọbara ya wee kpọọ ndị befa na iwe ekwezie maka na ndị befa ji ihe o na ọkwa trọst nnọọ na ya mọrọ nnọọ na ya marọ nnọọ au ya wee kpọọ nwanne ya nwoke see the picture nye nwanne ya nwoke wee baa papi ya wee sị anya na tabanya anọzi na
papia sị a na-enusigo n'ọbara nke nkwa ihe gị na-ataba. Ọsị m nne na amụrụ ife na-eme ụmụ nwaanyị dat na fa chọrọ ka amụọ fa amụ onye nụrụ adị oluode okwechila a na-egbugodi ya egbu okwechila ebe afọ na ya kwerekwanụ na o ya nọrọ na-asị papi anya biko ka a nọ kwuo maka na nke afọ ebidogonu yọba ọmara ikpere na ọmara na ọ na-ayọ biko ya wee kwakwalụ maka na ọ na-ayọnụ biko kedu ife a ga-eme na ọmami a bụ onye ghọta anụ mami asị a na ọnụgị ife papi a kwụnya wee ọmami a sị a yọba papi a wee yọgide papi a wee kwalụ ọ sị bụ ọkwanye ahụ sị bụ ewee yọkata papi a wee kwelụ wee sị a na-esekwa aka n'ihe gbasara marriage papa ịghọtago kedu ife a ga-eme ya nọkwalụ ya wee dọgide wee sị oke ọ bụrụ na gị bụ di m enwere ego ị ga-eji wee mepelụ m gotelụ m meshin gịnye ma ego ka a soro ụmụ nwaanyị bi eje zụba afịa ji ịghọtago maka na oge ji apụtaluo na fa na-eje azụ ji fa zụsịa ji etu olesie na gịnị na-apụta na ya bụrụ ibuo ọbụ ịghọtago ya wee sị dị enye anye n'ihe ego ka a je zụba afịa ji afọ ka a wee nwee ike zụta ego ya ga-eji wee bido gote meshin ebe ọ sị na ọ chọrọ igonye meshin dị ejo na mgbafu na onye ego nne ya goche ya na-esevukwa obere ego ịghọtago so and nwanne ya nwoke na-enyekwa ya nwe obere ego ya na-esevu ego na-esevutego 45,000 mgbe ya na-agwa anyị ya then di wee nọkata wee sị ya na ya ma nye ego na ife a ji n'aka na mbụ 30,000 and na ya nye enye na ọkwa emesịa na ọ ga-akwụghachi ya sị ya with pleasure so nye 30,000 so na o nwekwe one woman ya na-akọla etu o si wee dị anya ji wee mere maka onu godmother ya wee kọsali dị woman so dị woman wee nye 55k ịgbakọsi ego niile eketa ifo na ihe ọ pụtara bụ 135k ka ha ncha niile pụtara ya wee bido afịa ji na afịa ji ya na-agwa anyị ụzụ ụtụtụ na-apụgo na ijesi ebe afọ ụlọ ejughị arụ ịghọtago mana o nwere ụbọchị na-abụ dime na afịa na bọsị afọ kafa ji enwe genri nne ka ego batabali aka nye bido mebe ihe afọ ya chọrọ ịbụ na be die na-ego otu ihe n'ụlọ na-ete ekike arọfụ nwa ịgbagolu ihe niile na-aga ọfụma ka nwoke echigelizikwe na-asị nwaanyị na-emete ego aka ịka asịkwa ebe afọ ka ọ nọgili bido ịchụ nwaanyị ọ sị bụ na dis guy ya na-agwa anyị ihe anụwa na ụmụnne ya niile dependent on him onye ya akwụ ụgwọ akwụkwọ nyanwa onye ya egbogo nyanwa onye ya egbede nyanwa ka ya ekwu mama ya asị gị hapụ ya na ọnyanwa bụzi di na anụ ya ọ sị m nna ọkwa na ya mana ka azụbala afịa ji afọ na ya gwọrọ di na ya bitere mmadụ 55k and na ya gwakwu ya na ya tinyere ego nke bụ 45k plus nke nyanwa na ya chọsọ na-azụ afịa na-eme ọfụma ọkwa ịghọtago ya pụta ụtụtụ ya pụọ ọ sị m mana o nwee bọsị di ekọrọ ya ife kụsị anya ife